Mama mo. Bubu ngamo. Mama onyeobodo. Mama onyeobodo. Odogwu ngamo chulechu. Nwanje manu. Mama mo. Ngoma. Inwele. Mommy. Bubu ngamo imarukwa na ibu nni ụmụ agbọghọ na-achọ achọ. Palliative ụmụ asa. I swear. Mommy, I have supplies for you today. You want a surprise? I swear. Hey, on my Mommy, ask me Yangano. If you I've seen a woman I will marry. Yes, ma. Okay, hey, Jesus, yeah. Mama, finally. Oh. Yes, ma. Nanu, Ojanji, we could be pelum. That is still there since. I reserve it for my grandchildren. Mommy, I will introduce her. Where is she from? She's from Odogwu. She's from Ugu. Odogwu. Hey! Ndugwu aba. Ha na-emecha ka ome ha na nna gị nwere nke ha na-alụ ka ọfọkanaịza mgbe nwa. Abụ ezigbo mmadụ nna m. Mommy, if I introduce her to you, because she's on call, I'll call her. She'll come to video command because please treat her nicely. Because kedu ihe nna alụ nwa gbanye m nwunye nwa nke nne na no. My tama. Onye na-etu ya? My tama ka my tama. Afa ka to wo. My tama mo. I say your best. Good morning. Nko ya kwa ndawusa. Good morning. Good. Ya kwa ndawusa na mari kona like dress ka ndawusa. Well done. Mommy, she's greeting you. She's greeting you. Well Mama, done. You are very beautiful. Nne kedu ka ime biko? Asna my tama. My tana, yes. Odogwu, she called me that name. My tama. Nne biko asini bụ onye ugwu aba. Ke afa gị. Kedu nke bubu nwa m. I don't. Ma, I love your clothes, I love your hair. Ma, your hair is very fine. You like it? And you wear it. You wear it, yes. I wear it too. It's jam. Move on. Bubu nwa m. Odogwu bubu nwa. Yes, Odogwu bubu nwa. Mommy. Ọ dị ka azụrụ onye nke a n'ugwu asọ na-asụkwali nke bụ Igbo. Mommy, ọ da anụ Igbo, just soli oyibo ka ọ na-anụ. Oyibo, soli oyibo. My daughter, my tama. My mama. Because no one back Igbo. Odogwu, she say what? I don't. Mommy, akwa no da anụ Igbo na soli oyibo na. Okay, is soli oyibo ka nkọli anụ oyibo. Obisi na onye ugwu aba. Ke nke bụ nwatakịrị bụ onye Igbo ala anụzi Igbo. Mommy, asịrọ gị na ọ bụ onye ugwu ọba o. Asịrọ gị na ugwu, I don't say ugwu, I say ugwu, onye ugwu Hausa, ugwu Hausa. Onye ugwu gịnị? What she say? Hausa, mommy. Ugwu Hausa. Chimegbuo mo, bubu nwa m ịchọ gịnị chebe ugwu Hausa. Biko, nna m, nwa m ọma, na abụ na egwu ka ị na-egwusa m ya. Ị na-edebe eji ya ọ bụ na egwusa m egwu. Biko nke a bụ na egwu. My tama. Yeah, my mama. Odogwu bubu nwa m nkịtị. Leave Odogwu bubu nwa, my son. He play all the time with me. He play. Yes, he play every time. With me. Every time. Joke. People laugh. Yeah. He make me laugh. I love him very much, but he make me laugh all the time. Okay. He look like you, mama. My time. Please, where is that your hometown? What is your name? My name is Aisha too, but Humaira, but it's Aisha too simple one. Aisha too Lawal. That is my Aisha. name. Lawal Aisha. Hey! Odogwu bubu. Yes. Odogwu nwa m. Ma. Chelu ihe na-achị mekito eziokwu ka ọ bụ. Kelechi mo bịakwa na-eme nwanne gị nwoke. Ọ sị ọ gbọtakwa n'ala anyị. Ọchịcha ọ sị na ọchịcha lawala. Ọ bụla ọchịcha mommy, Aisha, ọ bụla ọchịcha. Aisha. Ewo nwa alawala. Ọlawala na mo nwa mo. Ọ sị na ọchịcha lawala. Ọchịcha lawala. Ọlagbuo na Odogwu bubu nwa. Bubu nwa m abago n'aka ndị women salesmen.
Oh. Your mother, she's her voice is up. I do anything. No, now, she's no. It is tears of joy. Tears of joy. Anytime that anytime they tears of joy again on Odogwu mom. Mommy, well on wire. Mommy, well on wire. Mommy, Mommy, so not now. You must show yourself, Mommy. Come on down now. Come on down now. Mommy, Chelono, what go di? Because mommy respect no way, mommy, no. Aisha, this is our tradition. Whenever you see the wife of your son, your daughter-in-law to become, you used to do it. You will cry like that, tears of joy. Yes, it's tradition. Oh, man. My mother, she's not doing like that. No, my mother, your mother is not Igbo now. That is how we do in Igbo land. She will do it. She will do it. You know, the tradition. Mommy, mona. I thought that maybe Mommy, I never before. Mommy, mona. Obro kilichi. Aisha, you buy for her kilishi when you come. Kilishi. Yes, I buy, Mama, I buy kilishi for you plenty. I do one cow for you, but the skin, I bring one cow. Kuma, I will come see Odogwu very soon, Mama. I don't know which one you prepare. You like lace or Ankara or Hollandaise haka? We have them plenty in Kano State. I want to bring plenty. Mommy, Ankara, you like Ankara? So Mommy, I like your mother. I like her. Hey. So Aisha, she said she like you. Mommy, show me you like her, Mommy. Yes. Mommy. I like her. Thank you. I'll tell my mom. Yes. Mommy. Mommy, I love you. Mommy, I love you. Otolo no ganya. Hey, Jesus Christ. Otolo cancer na ganya. I know say you love me, and I love you too. I'm gonna just help me go to my YouTube channel and subscribe to my YouTube channel. Go to YouTube, search for Yamba Comedian, click on subscribe, it's free. Because click on that bell too, and so that you get notification whenever I post. I love you too. Because go. We are begging you, please go.